Hey, what God said. Bịa nwoke m kedu ibe a na-akpọ gị akpọ kedu ibe ị sịrị ị na-aza dị anyway o nwere na ozi na-ejele ndị na-efi ile n'ụwa dọlụba mma tata ma sị na badụ wiked ka ma sị na ogene so ọnya ka nsị va bịa kananị ka anyị nọrị ya atụkọ isi ọnụ ịghọtago na dịsi bụ aja agwa aja anyị na-eme ọ bụrụ ọsọ umebere ya onwego ndị mekwenye onwego nọ ndị bịa mee enye mecheche enye jewele ụwa nọkwala ebe ọ nọ ịghọtago so cool down na ị na-eme ọ na-atọghụ na ọ dọlụghụ mma ị na-agba wiked onye bịara ịgbasịa sọsọ na ọka a na-eze ọ na-atọghụ iluo na vileji sọ ụka a na-eze ị bịa na township ebe ibu ị bịa na shọpụ na line ebe ị na-azụ abịa sọ ụka a na-anụ onu ya ije n'ọfịs ebe ị na-anọ sọgwụ onwere na onye ka gị na-akwụ anụ ozi mmadụ nara anụ onwere nọọ sọsọ ụma ibe niile ọkwụghọtago ọ ka o si wee dị ọ na-atọghụ onye ekwetere na nke gị ikweterie onye ọbụla sịrị gị na o nwekwe ka o si wee do ịchajie ịvụọ nku gbakasị kedu anaeze sọgụ mana ka nshọkụ ọgụ mma shọkụ na ha na-eze ọsọgụ ọ na-abụ ezigbo ibe nwanne na sọsọ ubi anọ nọ n'elu nọ n'ana nọ n'isi nọ n'etiti na abụọ nọlụ na mgbede ọkpa bụ nwere bachikọla everywhere sọsọ gwụọ iwe filie na ezigbo ibe ọ ibe iche onye ka nzisi ka nshọkụ ọgụ ichetezi na ụwa na-eme ntụgharị ị na-echezola echezo na ụwa anyị nọ n'enu ya na ọ na-eme ntụgharị onwekwara onye ọkwụnyere ụwa anyị nwere onye ọkwụnyere nwanne onye ka m ji wee sị butu kene na o nwere onye ụwa akwụnyere onye ọdụlụ mma tata amarakwa maka echi tata ka a na-ekwu ịghọtago so na ị na-adụ wiked na-eme enu na ana butuo maka na ụwa tụgharịalaghị ị adụ ọkwa sọsọ ụgha anọ maka na ndị niile ị na-emeso ibe ha na-akwa echezo gbanwee ike gbaghala gị ma nchezo ọ hakwa echezo nwekwa onye na-echezo na nwanne ma onye nke gị ma onye abụrụ onye nke gị rapụcha ndị anọ na-aja gị ike na-etugha aja ava ịma maka ibe ha na-akọ maka gị na-azụ gị isowe anaba ọkwa na mmadụ anyị nwa bụ mmadụ ya kwana enweta 100% na mmadụ ana m agwa gị eziokwu maka na ụmụ maja niile enwego ndị mere ihe ịghọtago o nwere ụlọ adọrị maka na ebe ụlọ echere edu ya bụ dad na otu ọbụla isi na wee mie emechakwa ihe anata ụgwọ ọnwa ghe ọ bụgodo uri na ịnatara ya directly ịnatakwa ya indirectly ịmụrụzi nwa ịnụọzi nwaanyị achọghị abụrọgụ ọkwaba atawa abụbụ ibe niile ikonuko ọkwanye ya ka o ji wee dị mma ịghọtago onye ga ya kwụlụ n'anya n'iru na anya n'azụ na anya n'akụkụ na-abụ iwee kọntinu na ogbu onye a na-ada efesi nkwe n'agha onwe ka o si wee kwachafụ n'aka ịgbagwụla onye nyere gị aka onye agbata gị ọsọ enyemaka ọkwanye ụmụ ibe a na-eche echiche so butuo nwanne butuo na o nwere enwe ụwa rapụ na ọ danala gị tata the best na ihe eme asa onye nwa ibe ka ọ danala gị were eme ezigbo ibe sụọ ọbịa sụchacha ọbịa so that mbọsị ihe agakwanya bụ ụzọ ịbụ na ọgwụ ichete ndị sụrụ nyanwa ọbịa echete na ọgwụ so dọta ọbịa mgbe bunata mgbe baghara echezo ịghọtago ọnya ka eji wele asị na ụkwana mgbe ị na-arị enu
ndị imitere mgbe ị na-arị enu ka ị nwee ike ime itikwe ma iritube okwu Igbo onye agbalụkwe agwakwu ya ọzọ ọkawụ m nwa bụ nwanne unu Kenechukwu udo ngwa tụsaa na ya bụ ozi tụsachaa na ozi a na ngwa unu na anyị ji ezigbo iwe wee bịa tụsaa na ya ikwunyere itinyere anyị aka n'ihe a na-eme join ya share make sure na olulu onye na onye ana ebe ọbụla onye Igbo anọ na ịghọtago ana m ekene onye ọbụla na-ekene nwoke na-ekene nwaanyị nke onye chiri ya zere ngwa udo ka ọ dị